Alema ekele na moyuku kiloyeta ọ bụ oge okwu akpụ n'ọnụ ka anyị batara na ya. Oge ahụ anyị na-eji ewepụta okwu gbara ọkpụrụkpụ ka o si ada n'obodo na ihe na-emegasị n'obodo na ka esi ekwu ya ka o si ewu ewu. Anyị anọrọ ebe a wee kwuo ya wee dọwa ya agba. Gịwa na-ege anyị ohere anyị na-ewepụta ohere ga-eji wee gịwa na-ezi wee tinyekwa ọnụ wee kwuo uche nke gị maka na uche ya adịghị ya njọ. Abụ m Chizzy ani Ajibọ na ebe a Amechi Ugwuele ga-anọ ya wee dọwa ụmụ okwu a gbagasị wee kọwaa ya dịka o kwesịrị. Isiokwu anyị wee bụrụ onye ga-achị n'afọ 2023 na-abịa abịa. Onye ga-achị, onye ga-apịa aka wee wepụta onye ga-achị. Maka na ụfọdụ ajụbala wee na-asị gịnị na-eme na ọ na-abụ okere ụmụ Igbo aka asị ka ekegharịa. Ejebe dịka esigoro chia na Naịjirịa kemgbe ndị Naịjirịa were ọchịchị chịba onwe ha kemgbe afọ 1960. Ọ bụ onye mbụ chịrị bụ onye ugwu Alhaji Abubakar Tafawa Balewa. Ọ chịgidere wee ruo n'afọ 1966. Mana o lulu ọnwa nke iri, ya bụ mkpụrụ ụbọchị nke mbụ ọnwa nke iri afọ 1963. Nwafọ Igbo Chief Benjamin Nnamdi Azikiwe eme ya onye isi ọchịchị osoro wee chịba. Ha nọgidere wee chịba, ya bụ sonyere Alhaji Abubakar Tafawa Balewa. Ha nọgidere wee chigide wee ruo na nwa nke mbụ mkpụrụ ụbọchị 15 wee lue na afọ 1966. Ka ha nọ na ya, Major General Johnson Thomas ụmụnna kwe agụghị iru nsị wee were ọkwa ọchịchị na ọnwa nke mbụ mkpụrụ ụbọchị 16 afọ 1966 kwa, ya bụ n'ọnwa nke Julaị, ka ọnwa nke Julaị gbara mkpụrụ ụbọchị 29. General Yakubu Gowon wee nara ya ọchịchị na Ọgọst mkpụrụ ụbọchị nke mbụ ka o were ọkwa dịka onye na-achị Naịjirịa. Ya bụ ọnwa Ọgọst nke mbụ afọ 1966 wee lue Julaị mkpụrụ ụbọchị 9 afọ 1975 ka ọ nọgidere wee na-achị. General Murtala Ramat Mohammed wee were ọkwa nara ya ọchịchị n'ọnwa Julaị afọ 1975 ka ọnwa Julaị gbara mkpụrụ ụbọchị 29. Ọ nọgidere ebe a wee lue ọnwa nke abụọ, ya bụ mkpụrụ ụbọchị 13 ọnwa nke abụọ afọ 1976. Oge ahụ ka General Olusegun Aremu Okikiola Matthew Obasanjo were ọkwa, ya bụ na afọ 1976 ka ọnwa ahụ dị mkpụrụ ụbọchị 13. Ọ nọgidere n'ọkwa were n'ọnwa nke iri, ya bụ mkpụrụ ụbọchị nke mbụ n'ọnwa nke iri afọ 1979 bụ oge ọ haziri ọkwa ndị nkịtị wee bata. Ịma na ndị nkịtị bidoro ya, ndị agha na-anakasịrị ha ọkwa wee luo oge General Olusegun Aremu Okikiola Matthew Obasanjo were ọkwa chigide wee hazizie ka ndị nkịtị wee bata bụ oge Shehu Usman Aliyu Shagari batara wee were ọkwa ọchịchị n'afọ 1979 wee ọ chigidere wee ruo na afọ ka afọ ya bụ afọ 19
iteghete iri asaa na atọ ka afọ ahụ gbara ka afọ ahụ n'ọnwa nke iri na abụọ nke afọ ahụ ka ọ gbara mkpụrụ ụbọchị 31 ka ọ nọ cheta na ọ bụ Major General Muhammadu Buhari narị ọkwa chụpụ ya n'ọkwa wee nọziri n'ọkwa n'afọ ahụ, ya bụ n'afọ 1983 ka Major General Muhammadu Buhari nọgidere n'ọkwa wee ruo na Ọgọst 27, ya bụ ka Ọgọst nọrọ 27 n'ọnwa n'afọ 1985. Ọ bụ oge ahụ ka General Ibrahim Badamasi Babangida bịa nara ya ọkwa n'Ọgọst ka Ọgọst nọ ọnwa nke 27 n'afọ 1985. General Ibrahim Badamasi nọgidere n'ọkwa wee ruo n'Ọgọst afọ ya bụ Ọgọst afọ 1993 bụ oge ọ sịrị ka ichetara na ihe megasịrị oge a ọ nọgidere ahụ ọkwa ndị nkịtị na-ekwu na onye merụrụ ga-abụrị ka Kashimawo Abiola, mana enyeghị ya ọkwa. Ihe ọgbaghara dị iche iche wee mee. Icheta n'oge a ka ndị ugbo ụfọdụ siri Lagos na ebe dị iche iche na-anatagasị na-agba ya dịka ọ bụ ọsọ agha, mana ka emechasịrị ka ihe niile wee bee, asị ka Chief Ernest Adekunle Oladeyinde Sheneko ka ọ bịagodo were ọkwa ka isi juo ndị mmadụ oyi ka a hazie ihe. O were ọkwa ọ nọgodoro nwantị na oge were ọkwa bụ n'ọnwa Ọgọst ka ọnwa Ọgọst gbara mkpụrụ ụbọchị 26 n'afọ 1993 bụzi oge General Sani Abacha bịara chụpụ ya n'ọkwa si ya nọgharịa maka ya chịa. Nke a mere na Nọvemba gbara mkpụrụ ụbọchị 17 n'afọ 1993. Ọ nọgidere ebe a wee ruo, ọ nọgidere n'ọkwa ọchịchị wee ruo na Jun, ka Jun gbara mkpụrụ ụbọchị 8 n'afọ 1998 bụ oge General Abdul Salami Alhaji Abubakar batara. Enụmanụ ihe mere n'oge a na General Sani Abacha bụ oge a ka ọ nwụpịa na ọkwa ọchịchị. General Abdul Salami Alhaji Abubakar wee batazia wee bụrụ oche ka ọ hazie obodo. Na ka Jun gbara mkpụrụ ụbọchị 9 afọ 1998 ọ nọgidere ebe a wee ruo na Mee, ya bụ ka Mee gbara mkpụrụ ụbọchị 29 n'afọ 1999 bụ ozi oge General Olusegun Obasanjo nagoro oge ahụ ọ na-anọ ezumike na nka n'agha na ndị ọchịagha. Oge a na-egbugara ọchịchị a na-akpọrọ ya kpuchie, mana ọ ebe a ka a ji ekpọpụta ya si ya bịa chịa Naijiria n'afọ ya n'ọnwa nke Mee, ka ọnwa Mee gbara mkpụrụ ụbọchị 29 n'afọ 1999. Ichie Olusegun Obasanjo chigidere wee ruo n'afọ 2007, ya bụ n'ọnwa Mee 29 afọ 2007 bụ oge ọ chọtaziri Umaru Musa Yar'Adua wee batazie n'ọkwa ọchịchị wee nọgide ebe Chineke wee kpọọ ya oku, o ji eza oku Chukwu kpọrọ ya. Nke a mere ka ọnwa Mee nọ na mkpụrụ ụbọchị 5 afọ 2010 bụzi oge osote ya bụ n'oge ahụ bụ ọkammụta Goodluck Ebele Jonathan bataziri n'ọkwa ọchịchị
na ka ọwa Mee gbara mkpụrụ ụbọchị 6 afọ 2010 ọ chịgidere wee ruo na ka ọwa Mee gbara afọ 2019 na wee nọgide ebe a wee ruo n'afọ 2015. Ọ bụ ya abụzi oge aka na-achị obodo a ugbu a gbere ọkwa ọchịchị ọ ka nakwa ebe a wee ruo ugbu a wee na-ekwu na ka nke a na-eme a na-ekwu na ebe ndị a niile chigoro ndị ugwu chịrị ndị ọzọ chịa ewere ndị obodo ugwu na ndị ndịda chịrị obodo abụọ ma karịa na dịka o si dị ugbu a na eme mmụọ ka emere ibe ya obi adịghị ya mma na ebe ndị a niile chichagoro na oluo n'oge a ga-aha ọkwa ọchịchị ọzọ imirikiti na-ekwuzi sị ka a hapụrụ ndị Igbo ka ewepụta ndị Igbo ka ọ bụrụ ndị Igbo bịara chịkwa anụ ka ọ wee dị ka o si dị. Mana ụfọdụ na-asị oge anyị na-ahazi ihe a ọkwa m kwuru na Chief Benjamin Nnamdi Azikiwe zocha n'ọchị ka ezi ihe eji asịkwazi na ndị Igbo esobeghị chi. Mana isiokwu anyị wee bụrụ maka o si dị n'ala Igbo dịka m si kwuo na mbụ na ọ na-abụ ihe ruora ndị Igbo aka asịzikwa ka ekegharịa. Ndị na-etiri ndị Igbo mkpu ndị etizi mkpu na ndịda ugbu a na-asị na ọ bụ ha na dịka ha si kpaa nkata n'otu ndọrọ ndọrọ nke na-achị ugbu a na ha kpara mkpata wee kwekọrịta dịka ụmụnne na ndị udo na onye isi ala chịcha ugbu a na ọchịchị ga-abịa na ọchịchị ga-agbarata ndịda bụ ebe ezi ọ bụ ọwụwa anyanwụ ka ọ bụ ọdịda ọwụwa anyanwụ ka ọ bụ ọdịda anyanwụ bụ ihe a ga-esi were ọkwa ya bụ ọ ga-abụ ndị Yoruba ọ ga-abụ ndị Igbo ka ụfọdụ na-ajụ ka ebe a na-ekwu ya ka anọrọ unu ga-anọkwa oge anyị mere anyị kwupụtara n'oge anyị họchara isiokwu anyị wetagasịrị ụmụ isiokwu ole na ole dị n'isi dị n'akwụkwọ nta akụkọ na Arewa Mandate Initiative ekwugo wee sị na ha pịga aka ugbu a na ndị ha na-arụtụ aka ga-abịachi ga-abụ ofu onye chibugoro na obodo Lagos bụ Tinubu, Amechi chịrị na Rivers, Ọji Ụzọ Kalụ chịrị na Abịa na ndị ọzọ dị iche iche ka ha na-enejiri anya na ahọpụta ndị a hapịcha aka họpụtasịa ndị a na ha ga-anọchite anya onye isi ala n'afọ 2030 na-abịa abịa n'oge ọ chịchara wee mee na ọ bụ wee sị na ha nyochago wee jụsie ese wee gbachaa ajụjụ dị iche iche wee bụrụ na otu ndọrọ ndọrọ ọchịchị nke na-achị ugbu a kwekọrịtara wee sị na ọ bụ ndịda ka ọchịchị na-abịa. Ebee ka ọchịchị na ndịda na-abịa? Ọ bụ na Igbo ọdịda ọwụwa anyanwụ ka ọ bụ na ọdịda ọwụwa anyanwụ nke Naijiria ya bụ ndị ala Yoruba ka ọ bụ ala Igbo ka ọ bụ na ndị Igbo ụmụnne anyị. Ọ bụ ụmụ okwu a niile ka anyị ga na-atinye ọnụ na-atapịa ya. Amechi nọgoro ajebọ kene ndị Igbo. Igbo ana m ekene ụnụ gị niile sonyere anyị dịka anyị na-ebute mmemme dị iche iche na ụlọ mgbasa ozi Solid 100.9 FM. Chizzy anyị akọpụtago ka nya bụ okwu si gaa ịma ka anyị si eme ya ebe a na anyị ga-ebugodo ụzọ wee kwagodo nya bụ okwu mmiri maka anyị ga-esi kọwa ya ka gị bụ onye na-ege ntị nweta ebe anyị si abịa ka ọ ga-abụ mgbe ị na-etinye oke nke gị ka ị nwee ike itinye oke nke gị n'ụzọ pụrụ iche n'ụzọ dị mma maka na anyị ada aka ọnụ ebe a ihe anyị na-eme bụ ka ọ ga-esi dịrị anyị na mma ọkachasị ya n'Igbo maka na Igbo bụ ezigbo mba dịka o si jụọ na mbụ na ọtụtụ ndị mmadụ nwere ike ịdị na-ekwu na Chief Azikiwe na ọ bụ onye Igbo na ọchịgogo mana anyị nche niile ma na o nwee ihe dị iche egbe na egbe na alụnụ. Ọ dị mma o wee bụrụ ya n'otu a ka anyị ga-esi wee na-eme ya. Anyị ga-agbapụ ọsọ ozigbo maka na ọ nọgoro ịkọwa ka ihe a niile si dị na ka o si wee bido. Nke mbụ m na-ajụ Amechi dịka ndị mmadụ na-asị na-ajụ asị na ụfọdụ na ndị na-aghọta asị anyị na-asị na ndị Igbo achịbeghị mana
Nnamdi Azikiwe ya bụ ọkammụta Chief Benjamin Nnamdi Azikiwe na ọ bụ nwafọ Igbo ọ chịkwara na ewe ka esi akpọ ya ọkwara onye na-achị Naijiria na-ewe ọkwa ọ na-ejibu dịka prezident na a na-akpọ ya prezident nọọ prezident Naijiria ka ọ bụrụ oge ahụ. Ị ga-akọwatụla anyị ihe nke a maka na ụfọdụ na-asị mba na ọ bụghị eziokwu na ndị Igbo achịbeghị. Ịma na agwa m sị gị mgbe m kwuru ebe a na naanị ihe gbasatara ndọrọ ndọrọ bụ politiks ka m fọrọ eziokwu na-adị Igbo. Eziokwu ga-abịa bụrụ n'aka nri, eziokwu ọzọ ga-abịa bụrụ n'aka ekpe. Ndị akwụkwọ nke ha ife ha na-ekwu eziokwu, ndị nke ọzọ kwuo nke ha ha na-ekwu eziokwu. Naanị na politiks ka ọ dị etu ahụ. Ma kemgbe anyị bidoro were ka eziokwu si wee na-agba kirikiri ju ebe niile na politiks wee nawa n'ụlọ, wee jewe n'ụlọ ụka, wee jewe na ime obodo, ihe niile abụrụzi ndọrọ ndọrọ wee na-emebi, wee dịgoro etu a. Abịa ịma mgbe Naijiria bidoro ndụ wee si na ha achịbụ onwe ha zọpụ iche ụkwụ ije nwere onwe. Ọ ga-amasị m na m lụtere anyị na onwero mgbe enwere ihe a na-akpọ Naijiria nọ ndị ọcha bịara wee jee ka o si wee masị ha na mba obodo be ha kwara ndị ọcha be ha ha zụpụ wee see akwụkwọ Afrịka wee kewasịa ka ha si wee chọọ were wa ka o si masị ha. Ndị Britain wee weta akụkụ ebe a na-akpọ Naijiria asị na ha nwanụ mụrụkwana ndị obodo ọ dị ọnụ mma. O nwere onye jere Ogboke Agbanị jụọ ndị Ogboke Agbanị, o nwere onye jere ugwu, o nwere onye jere ndịda sị anyị etu a ka anyị ga-esi wee nọ anyị asị o na nsogbu ajụrụ anyị nọkọtasị ka e nwere onwe. Mgbe a na-asị ka e nwere onwe asị kedu ka anyị ga-esi wee nọrọ nọkọ ọnụ, ewee sị nọọ etu a na etu a, ewee bido ije nkata maka ka a ga-esi wee họpụta iwu ga-achị obodo. Ewee sị ka a hazie Naijiria ka ọ dị ka Britain be ndị ọcha. Na Britain be ndị ọcha onye bụ onye isi ala bụ Queen ya nwa amadi nwaanyị ọma na-achị ha. Ịma na nkụ dị na mba na Elizabeth onye ọbụla maka asị wee nọ. eche m na ọdịnala ha ka ọ na-achị. Ọdịnala ha pụtara ma abịa onye ọ bụ onye isi nyanwa bụ ekwuru ekwuchasịa ọgụ. Mana onye bụ onye isi ọchịchị gọọmenti bụ prime minista. Prime minista ka ọ dị n'aka ịhazi ihe gbasatara gọọmenti ka o si eje kwa ụbọchị kwa ụbọchị. Prime minista bụ onye na-ahụ maka ka a ga-esi wee hazie obodo ọdịmma na ndị a ga-enye ka iwu si wee kwu na ndị etu a ga-esi wee mee ya. Mgbe a bịara wee sị maka ndị ka mgba gị ndị ọcha ga-awụ mgbe ha na-abịa ọkwa ihe anyị kwuru prime minista bụ ọkwa nyere Alhaji prime minista Abubakar. Ndị ọcha bịara hazie Naijiria wee mee ya ka ha were ya hafenye n'aka ndị Fulani na ndị Hausa ka ọ wee bụrụ na a na-asị na enyego Naijiria ikike, mana ndị Naijiria dị n'aka bụ ndị dị etu a. Ha ọ dị ụzọ ihe na-abụ ha mere. Nke mbụ bụ na ka ha bịara kechaa ha si ha banyewe n'amị n'amị ndị agha na ebe a ka ikike ga-adị maka na ha ji egbe na-ekwugide okporo ewere egbe wee manye onye ọbụla ka eso ebe ekwuru. Nke ọzọ bụ ha si maka na Zik gụrụ akwụkwọ gụsị akwụkwọ ike ọma ihe oche na etu o si dịrị ya n'obi na ebe a sị na anyị ncha niile ga-abụ bụzi ofu na anyị ncha ga-abụ ofu, mana ọ mụrụ na otu abụghị n'ezi. Ọ mụrụ na ndị ya na ya jere nta na-afụzi ọkpụ ya ka ọkpa anụ na-achọzi igbu ya, e wee mee ya prezidenti. Prezidenti na-ada ụda n'ọnụ, mana prezidenti emere ya onye isi ala bụ na
parliamentary system dịka ka ndị Britain ọ bụrụ presidential system ka ndị America si wee na-achị ka anyị si wee mechaa mewezie president na parliamentary system na n'ọnọdụ queen o nwere ihe ị na-ekwu mana a ga-abịakwa prime minister bụ onye dị in charge ga-abịakwa sị gị president anyị bịara ịnara ikike ka anyị mee ihe anyị na-eme ka gị kiziere anyị gọọmenti ka idu anyị n'iyi ka anyị gaba ka anyị pụta gụchaa akwụkwọ wee du ha n'iyi gọọmenti ha ya bụ na ihe a gwara ya ka ọ na-eme ya bụ etu a ka ọ gwudobere o nwezighị ọzọ a na-ekwu obodo anyị a adịghị ihe ka e kwesịrị ime ya ihe gbasara ọchịchị niile wee banye prime minister ya bụ na ọ na-alụ ọrụ dịka osote otu a ọkammụta Ọchịbanjọ na ugbu a ịma na ụfọdụ si na ọ batara ọdụ n'ime o wee bụrụ na onye o nwere akwụkwọ leta prime minister Zik dere maka mgbe anwa na gọvanọ jeneral dere minista si ya na ihe ada agazikwa ka o si aga na ọfisi anụnwa ya na ọrụ ya na ọbụrụkwa ka ha si wee kpe ya ka o si aga na ada agbadozikwara ya anya enye ya ihe ruru ya na ya kwuo ihe ya ga-eme dịka onye isi na ha na-egezi ya ntị na nke a wee dechaa ha niile o dere si ya biko na ya na-ekwuru ya ka ewepụ aka enwe n'ofe tupu ọ ga-awụ aka mmadụ ịrụfugo m ezi ka ị kpọrọ leta anwa emechara bie ya na mpempe akwụkwọ ihe ọ kpọrọ ya bụ a matter of conscience Nnamdi Azikiwe dere prime minister Tafawa Balewa mgbe ha bịaziri gbapịa n'azụ kpana ya n'ụsọ na-eme ihe sọrọ ha mmiri maka o si adị na be anyị na onye na-akọ okonyewe na agadapịa onye na-eme ọ na-eme maka be ha maka ọhụ ndị a bụ ndị ọchịchị anyị nwere bụ ndị haziri anyị ụzọ anyị si kịta na-etu o si wee dị dịka ihe a na-akpọ tribalism na-etu o si wee dị dịka ihe a na-akpọ na nke abụka nke m na nke abụka nke gị ọkwa ebe a ka ha nọ wee bido ya mere ihe a ji wee na-egbodo wee na-egbodo wee nwee ọgbaghara e nwere na ọdịda anyanwụ wee gbodogide ndị amị wee pụta chụsasịa ndị ọchịchị mgbe anwa na ọgbaghara ihe enwere wee bido gbuwe ndị Igbo wee mechazịa anya bụ ihe eruzie dịka na-abịa n'ụba anya mana ihe na-egwu bụ na Zik onye na-asị na Zik chịrị Naijiria ọ bụrụ okwu asị dịka na mmadụ nọrọ n'ọkwa mana ọ bụ okwu asị dịka inwe ikike o wee bụrụ na Zik ịbụ gọvanọ jeneral bụ onye isi ala bụ dịka ọkụkọ mama m ga-abịa rụọ ọrụ maka sị na ọmụmụ ya na-akpachara ya ndị ọsị amechi ọkụkọ gị bụ nke a dịka ihe ndị odobo anyị na-akpọ ọkụkọ nwata nwe na ajụ ị na-ekwu na ọ dị ka eji agụọ okwe ndọrọ ndọrọ ọchịchị ọ bụrụ na ejiri ya gwuo okwe mana ha bịara fụ na ha nwere ike ijizi etu esi wee hazie wee wugbuwe Zik mana mgbe ịmakwa na Zik abụrụ onye na-eme na ya na-achọ maka ọdịmma ndị Igbo naanị nọ na ọ chọrọ ka Naijiria niile dị mma ka obodo isi ojii dị mma ya bụ ndị gụrụ akwụkwọ eji mechaa kpọba ya Zik of Africa mmadụ dịka Zik mmadụ dịka Kwame Nkrumah nke Ghana mmadụ dịka Jomo Kenyatta nke Kenya ha yirika na mba Afrịka ndị na-agba mbọ ka obodo dị mma mana ndị dịka Ahmadu Bello ndị a bidoro n'oge ịma na mgbe awa na enwere Zik nwee Ahmadu Bello nwee Awolowo nwee ha na-atọ ọnụ wee nwezie onye bụ prime minister bụ Tafawa Balewa achọrọ m ije wee mgbe ha batakọrọ ha mụnwa bụ ndị gbagidere mbọ ha na Zik ha megidere anyị enweta ọchịchị mana na mbụ mgbe anwa Awolowo bidoro na-akpọ oke maka ndị Yoruba ka ọ ga-esi wee bulie ha elu Ahmadu Bello bidoro na-akpọ oke maka ndị ugwu na-anachi azụ wee dịka nkwadobe inwere dị n'ugwu Awụsa mgbe angwa ka ndị oyibo si wee hazie ya onwere ndị ikike ịnọnwe ebe a dịka na onwere onye gụrụ akwụkwọ ọ bụrụ naanị ndị Igbo ha wee chọwa etu ha ga-esi wee gbara ọsọ gbapụta ndị Igbo ka ha na onwe ha wee nwee dịka na ịchọwa ihe na ọ dị na be ha na ọ dị n'ama be ha mana Zik bịara na nke ya na-eme ihe a na-akpọ Pan-Africanism bụ ka a ga-esi wee maka ndị Afrịka niile abịa na Naijiria ọ na-ekwu maka Naijiria niile mana ọ marụ na ndị ya na ya yi wee na-eje njem a
na onye ọbụla na-akọnye na ubi maka nke a ka ndị ụfọdụ ndị ugwu ndị Arewa ji pịbakizi aka ugbu a wee pịta ndị dịka Ọji Ụzọ Kalụ chịbụrụ Abịa Amaechi nakwa Tinubu ha na-afụta ndị a dịka ndị dịka Zik na-achịkọta Naijiria na ha anaghị azọ nke na ha anaghị esi ụlọ ama mmanụ pụọ n'ama na ha chọrọ ka ha na-ejikọta ndị ọzọ ha ji si na ha nọọ ndị a ka ha pịara aka wee fụ na ha kwesịrị ịbịachi ma ndị na-apị aka ma ndị a na-apị aka ha cha niile aghụghọ eji wee sị na aghụghọ bụ onwero mgbe anyị kemgbe e nwere Ahmadu Bello, Zik na Awolowo na Tafawa Balewa anyị enwebe ndị ọchịchị ọzọ dị etu ahụ dịka n'ụdị a ọ bụrụ na onye a na-azọ ndị be ha ọ ga-azọ ndị be ha zoro ya n'isi ọfụ nwanne ya ebunye ya elu dịka mmadụ Ahmadu Bello na mmadụ Awolowo abịa na ndị na-asị na anyị chọrọ ka anyị ncha dị n'otu ka Naijiria niile bụrụ ofu o nwere onye dịgo ka Zik. Gịnị mekwa na-achọ ihe ndị Igbo ana m abịa na nke anwa ya bụ ka ị mata na ndị anọ kịta onwere onye na-achọziri ndị be ha ọkwa onye Igbo ga-afụgozi nwanne bịara ebe a ọ bụrụ na ọ ga-ebugo ụzọ banye n'ime ọfịs ahụ ọ sị ha na o nwere onye na-abịa ụnụ ekwekwana ka ihe onye na ya ma ihe ọ na-abịa akọ ebe a ogbubie mgbe o kwuru ka ndị Igbo si wee dị ndị Hausa nwakwanụ Ahmadu Bello na-achọrọ ndị be ha Ahmadu Bello eriri ego ndị welitere isi n'obodo ndị Hausa kịta na ihe na-afụzi bụ mkpoju akpa ha ogbenye na ụgani na ihe isi ike ejube ha mana abịa na nke isi ndị Igbo ọ ebe anwa ka emegidere na nke mbụ bụ na ndị Naijiria chọpụtara ka Chukwu si wee kee ndị Igbo wee mara na Igbo nwere ụdị onyinye Chukwu nyere ha n'ihe ọbụla ha na-eme tinye uchu ya na ọ na-aga ọfụma ha wee chọpụtasị na ndị Igbo nọrọ ebe a na o nwerekwa ihe ga-eme ka onye ọzọ mekarara ya ha ewesị mba na onye Igbo amachi mana dịka ọ dị ugbo ọ dịzi ka ndị ugwu na-ekwu ị na-anyị fụ na ndị a bụ Arewa ka a kpọrọ Arewa ma ndị ebe a na-ekwu ka m gwa gị nkwekọrịta a sị na ha kwekọrịta nọ ihe a kpara na otu ndọrọ ndọrọ ọchịchị na-achị ihe ha na-asị gị na ha kwekọrịtara nkwekọrịta ị ga-asị m jụọ ị ga-ajụ m ka mkpụ mgbe ekwekọrịtara bụ nkwekọrịta mkpụkpa na ide wee na-apịkọ ịchọ ga-esi wee jụ na onye Igbo amachi mana ihe ha na-ekwu bụ ihe ha nọ na mbụ na-eme aga m evu ọ sị gị jebe kwụrụ na ọ bụ na ime ọ sị gị kwụrụ jewe ndị agha na-ahọpụta ha ma na-abịazi agwa anyị ndị ga-ejere anyị anyị nwa na-agwa ha ndị ga-ejere ha onye n'urugbo ebe onye Igbo nọrọ wee kwuo maọbụ ndị Yoruba nọrọ wee kwuo si na ndị ga-ejere ndị ugwu ọ bụ na ọ bụrụ dịka mkparị ọ bụ na ọ bụrụ dịka mmadụ ịbịa chewe na ọnyanwa nwee ndị ọzọ niile na obodo anọ nke ya kedu ihe kpatara onye ọzọ ga-esi wee bịara agwa ndị ọzọ ndị ga-ejere ha ịma na Amaechi dịka ihe a si ada ugbu a ama m na ị ga-anụgo na mkpụrụ ụbọchị one na one ka ofu onye kwugboro Ichie Olusegun Obasanjo oge ọ na-achịbodo ya Okwugbe na-ekwu na ndị Igbo tupuru achịba ọchịchị na ndị Naijiria ga-ejikọ aka gbaghara ndị Igbo ha si ihe ha mere n'oge ewere ọkwa ọchịchị na ndị egbugasịrị oge ahụ ewere ọkwa ọchịchị nọọ ụmụ ihe a ji ndị Igbo na ha agaghị enye ha ọchịchị oge okwu mana ọ pụtaziri oge yọwa mgbaghara ịma ụfọdụ na-abịa ha mepe ọnụ maka na ka anyị were ihe ga-eji wee kwuru maka ya bụ ka maka ndị agụrụ ya bụ ihe ma ndị afọrọ ya ka ha ghọta ihe mere mana nwoke a ekwugo si na ekwurozi si gbaghara ya bụ na anyị ga-ewu ya o nwere ihe okwu mana ka anyị mere dịka ihe njikwute ya bụ na ndị mmadụ na-amazi aka na onye pụta ọ bụrụ ndị Igbo ka ọ na-adọgharị na-akparị ọ gosi na ndị Igbo na-anaghị atụzi ndị Igbo egwu na enwere onye gbara ọkpụkpụ na-azaghachi ha ụdị ihe ọnya ka m na-agwa gị sị na ndị a nwa amadi dịka Ọji Ụzọ Kalụ ha na-akpọ afọ
ọ dị ụzọ kalụ ị ga-asị na onye a bụ onye ndu ndị Igbo dịka ndị Igbo si wee chọọ. Ị ga-asị onye a bụ onye gbagidere mbọ n'aka ya site na ọkpa ha na ndị ha na-emekọkpacha ọ mara nke ọ ga-ebunye ha obunye ha, ọ mara nke ọ ga-eweta oweta, ha na-enye ya ohere ọ na-agbagote. Maka na mgbagote ụfọdụ ndị a na-eme na ha bụ ndị ndu ndị Igbo gbagotere bụ na ha gbagotere dịka na mmekpa anyị, dịka na ụdị na a ga-eje kwe nkwasị na unu mee ka m nọrọ ebe a na a ga-enyere unu aka ka ha ghara ime n'ala Igbo. O wee dịka ụdị ihe a na-eme. O ji ụzọ kalụ ha na-ewepụta ekwugo ha na o nwere ihe gbasakwara Igbo gbasara ya. O kwuchara ihe a ọ na nwanga ọ bụ ịma na o nwere ihe gbasakara Igbo gbasara ya. Ndị Igbo na-atị ya na ụfọdụ ya na nsogbu na ndị mere ya ji wee bụọ ọgaranya bụ ndị ugwu, na ndị mere ya bụ ndị ugwu, na ya ma emeziri ndị Igbo ihe ọbụla na ihe a maziri ihe gbasatara ndị obodo Naijiria. Onye Igbo bido kwuo ụdị okwu a anyị ma udo ọ na-asụ na ihe ọ na-ekwu bụ dịka ndị na-ege m ntị ka unu nụkwa na aka mapụgo ebe ndị Igbo nọ. Ndị ugwu ihe unu chọrọ na m ga-eme ọ dịka eji okwu ekwu okwu okwucha ha Chineke wee sị mba ọkpabụ unu Igbo ka ị kwuru ha. Ọkwa ndị ugwu ahụ nọ n'ọchịchị mgbe o jere nga wee jewe nga emechaa ahapịa onye ma ahapụrụ ya maka ihe dị ndọrọ ndọrọ ọchịchị o si eme. Ọ dị ka a ga-asị ka ị na-ene n'anya ka ịma nke ọzọ ka ị na-ahafụ ụzọ imepere anya mana ị na-afụ ihe na-eme, bido afụ ihe na-eme. Ọ na-akpazi agwa ka a ga-asị na o nwere ndị ya na ya nọ na nkwekọrịta na ọ bụ dịka na ewepụta gị ekwe ị ga-emere anyị. Dịka n'elu nwa amadi bụ gọvanọ Imo steeti azụchara ndọrọ ndọrọ ọchịchị, o wee gbaa onye nke anọ. O nwere onye gara o nwere onye gara aga, o nwere onye gara ụlọ ikpe wee sizia na onye bụ onye nke ikpeazụ bụzi onye bụ ụzọ. O wee chịwa ndị mmadụ a wee na-amanye ọnụ na ya bụ okwu wee na-asị na onye a bụ ozi ka ọ na-ejere ndị ụfọdụ n'ala ha. Amara m ma ọ bụ eziokwu, mana ịma na ọchịchị ndọrọ ndọrọ ọchịchị nwekwa ọnụ ụdị ha nwere ike ihe ịbụ dịka a ga-asị na ndị a bụ ndị na-ekpunye ndị mmadụ okpu eze ọchịchị na-achọ na asị maka na a na mkpọtụ erika na ọ ga-abụrịrị onye Igbo na ọ ga-abụrịrị onye South East. A na-asị ka akpọkwara mechi afọ kpọọ Tinubu n'elu amechi ha ma ihe a na-eme. Enwere ike ha niile ndị ha niile a na-akpọ aha bụ ka anyị jee gbuo onwe anyị kwuo maka ndị akwuo maka ọ bụrụ na o nweghị onye ọzọ ga-akpọta afa ha bụ n'uche. Ị na-aghọta? Agwago m gị na-atụọrọ gị aka na ndọrọ ndọrọ na-anya ọfụma tupu ịzọpụ ụkwụ iji ejewe ebe ahụ maka na ya bụ agamevu adị mma na-achụ. Ya bụ ka ha na-akpọ Amechi ka mmadụ gị ihe Amechi bidoro mewe ndị Ikwere na-agụ aka na ụkwụ na ha bụrụ ndị Igbo. Ikwere ndị niile mụ na ha na-adị na-akpa nkata na-etinye ọnụ n'okwu na-asị na ha bụrụ ndị Igbo na-asị akọwarụ m kịta ha ncha anachitego azụ na-asị na ha ha wakụziri ụlọ asị gị dịka anyị bụ Igbo si wee chọọ. Maka gịnị? Maka na nwanne ha bụ Amechi na-achọzi ka ọ pụta zọọ ọkwa ọchịchị. Maka na ọ ma na ọ pụta na ọ ga-achọ ka ndị Igbo donyere ya ukwu, ka ndị mgbada South donyere ha ukwu. Ọkwa ndị a niile na-agụ na ha bụrụ ndị Igbo, ndị Ikwere, ma ha na-asụ Igbo ha eje gbakwunyecha mkpụrụ okwu na afa ha na afọ obodo ha ka o wee dagharịa site n'isi na dịka Igbo wee pụọ. Dịka ụmụọla ha si n'Urumu, ụmụ Chaka ha si n'Ọrụmụ. Ụdị ha Igbo ọcha bụ afọ atụgharịtịzi ọ bụ Port Harcourt wee bụrụ Amechi. Ndị a niile were ọkụ na ọbọsị ahụ Wike sịrị anyị na ha bụrụ ndị Igbo. Wike bụ nwa ike, eze bụ nwa. Ihe ndị Ikwere na-akpọ nwa bụ nwa. Ihe a na-akpọ anị bụ ele. Mana kịta ha bịazi anyị
na ha bụrụzi ihe a na-akpọ ọkụkọ bụ ọchịchị. ma ụmụ okoro agwa ndị kwere ekwu ego ndị na-adụnyere Amachukwu na bịa sị oge na-abụ ndị Igbo, ihe niile bụ ka ndị be anyị wee nabata ya. Abịa na nke Tinubu a na-asị na ọ ga-eje, ihe a bụkwa ka ha wee, o nwere ike ọ bụrụ na ha na-eme ya bụ ka ha wee kụkọta isi ndị Igbo na ndị ndịda, maka na ịma na o nwebeghị oge ndị Igbo na ndị ndịda anyanwụ West bidoro mmekọ dịka oge ugbu a. Ma gịnị bụ ihe chịkọtara mmekọ a? Ihe na-egbu ndị Igbo egbu ha, anya ọbụla agbawa n'ọsọ ndụ. Ndị oyibo sịrị nothing brings people together like common adversity. Dịka ọ bụrụ na mmiri achụọ gị na be gị, chụọ m na be mụ na gị achọwa ebe anyị ga-edina, enwere ike ọ bụrụ na anyị ada atụpụrụ nwa ya ọnụ n'oge mbụ, mana ihe na-achụ gị chụọ esi nwanne m kedu ebe anyị ga-eji mmiri zoo ọchịkọta ọkụkọ na ewu ọnụ ebe ha na-esere mmiri. ọnya ọka na-egwu okwe ọnya nwa ndị a afụwa ha nkịta si na ha bụ ndị a na ha kpa, maka onwe ihe a na-akpọ divide and rule. Bịa tiwa tisa ije n'etiti ndị mmadụ n'ezinụlọ n'obodo, si bịa tisa enwe ga-abịa chọọ Amaechi n'ikwe ya nkwa nye ego si aja gasa ihe niile a na-eme ebe ahụ, maka na ọ ha agbakọ nwa mmiri ọnụ ọjị ụfụfụ. Ihe nwere na-asị ka ndị Igbo kpachapụ anya, ka Igbo kpachapụ anya. Adịm ama ọkwa majere ndị Igbo naanị, Naijiria niile kpachapụ anya, maka na etu a ga-esi wee mee ọchịchị obodo Naijiria na 2023 ga-eso n'ihe ga-egosi ma obodo a ma ọ ka ga-aga n'iru ma ọ ga-abịa na njedebe. Mana ọ na-abụ m ihe mmasị na ọ ga-aga n'iru, mana anyị sị na ọ ga-aga n'iru ka anyị mee ka onye chọrọ ka obodo gaa n'iru, ka ndị chọrọ ka obodo gaa n'iru, ka ndị chọrọ ka ihe dị ka o kwesịrị ịdị. Ọ bụrụ na ị na-asị ịchọ ka obodo gaa n'iru, ọ bụrụ gị nwa na-aga ije anachi azụ. Mana dịka isi kọwacha ugbu a na ha ka ha si kpaa afọ, a sị gị kwuo onye ka ọ dị gị ka ndị Igbo were onye gbara ọkpụrụkpụ a ga-abịa ewepụta ugbu a, ndị ọzọ niile ekwenyere ya si ya na ozuru ka eme na ọ ga-achụ Naijiria. Ihe m na-ekwugodo bụ onwero ndị Igbo so na ndị kachacha gbaa ọkpụrụkpụ n'obodo Naijiria. Ndị Igbo so na ndị kachacha ma n'ọnụọgụ ma na amamihe, amamakwụkwọ, ichepụwa ụzọ ije, ịma mmadụ, inwe aka ọrụ a na-afụ anya, ịma ihe a na-eme. Onwere mgbe ị ga-abịa sị na onwero na ndị Igbo enwere onye ga-achị obodo a chịa ya ọfụma. Mana ihe anyị na-ekwu bụ na ihe ji ndị ọzọ jikwa ndị Igbo dịka na ụdị ndị na-achịzi achị, na ndị na-achịzi achị bụ onwe ha inwe ndị ga-eje chịta Naijiria ọfụma, na-ewepụ ndị a kpọrọ afọ. Ihe na-ekwu bụ onye ọbụla ọ masịrị na ọ ga-eje chi nyapụta kwuo, ọpụta kwuo. Igbo na-ene ha ọkwa mgbe nwa amadi Peter Obi pụtara, mgbe Atiku wepụtara ya, ọ kwefu ka Igbo niile si wekwuru ya n'azụ, n'agbanyeghị na ndị ndọrọ ndọrọ ọchịchị gbakwara isi akwara oge ahụ. Chere Chizzy, ọ bụrụkwa ihe dị ka m gwa gị, onye ji wee gwa gị si na eziokwu na-adị Igbo na ndọrọ ndọrọ ọchịchị. What is good to the people is not usually what is good to the politicians. Ọ bụrụ ihe politicians fọ, ọ bụrụ ihe ndị mmadụ fọ bụ ihe ndị politicians ga-eji wee rụọ ọrụ. Enwere ike afọ n'ụzọ a na o mebigo na ekwesịrị ịrụ ya. Onye na-achị obodo asị ka a rụọ ụzọ na Chizzy anyị si anabe ha, ọ hapịa maka Chizzy anyị ofu onye ndị mmadụ niile na-ata afụfụ. Na-arụ ụzọ a na Chizzy anyị ga-asị na onye nwa mere ka obodo dị mma, ka arụzie ya, ka ya gosi ya na o nwere ihe ọ bụ na ndị mmadụ na-ata afọ. Etu a ka o si adị ya bụ na ọ bụrụ ihe. Kedu ihe ndị pụtara ndị Igbo ndị ọzọ pụtara sị na ha nyere ya nkwado kwuru? Ihe a kwuru bụ na Atiku ọgwa na-ajụ ha sị ya ndị mgbe ndị butere ndị ọzọ ewepụtara ejere gwa ha. Ọ dị ma ihe anyị kwuru ugbu a Amaechi na-eweta m dịka o si ada. Ịma na anyị kwutere okwu mana ọyọgọ mgbaghara nke onye ọnụ kwuboro Ichie Olusegun Obasanjo oge ọ na-achịbudo Okugbe kwuru gbasara ndị Igbo. Ile anyị fụ na obodo ụfọdụ ndị ụfọdụ si anyị na ha
uwe Naijiria na onye pụta ọchịkọta ndị Igbo ọnụ ọkparịa ọchịkọta ndị Igbo ọnụ ọha na-ekwuru ndị Igbo ichere na ndị ọzọ nwere ike ịnabata ụdị ya ịma aka a na-ama ndị Igbo maọbụ onye pụta ọ bụrụ ya na ndị mba ọzọ na-ekuziri ka ha na-ekwuru ndị Igbo kedu ihe o gosiri na ndị Igbo adịghị n'otu ka o gosiri na ndị Igbo na-afụta ndị Igbo dịka esi kwuo na ha were ọnụọgụ maọbụ na ha were ihe ha nwere ike imenwu na Naịjirịa. Ndị Igbo adịghị n'otu maka Chizzy ọnụọgụ ndị na-achị Naịjirịa na ha ebuka eruo mmadụ 10 ndị ọnụ na-eru n'okwu ga-abụ ihe ha kwuru ga-eme. Ndị Igbo na ebe ahụ ọ bụrụ na o nwere onye nọ kedu etu si etinye ọnụ n'okwu ka o si wee masịrị kpatara ndị Igbo ọ na-etinye ọnụ n'okwu mmadụ one bụ ụlọ na representative mmadụ one bụ ndị Igbo nọ na sineti kedu ihe ị ga-agwa m na ọ bụ ọnụ ndị a ọkpụkpedu enyi na ya bara ibesi mana ịma na ọtụtụ ndị ya na ya na ebe anwa bụ ndị na-eje na-asị ndị ọzọ hapụ na onye a na ọ na-akọ ka aka ọrịa aka ka e wee sị na aka mere ime ekwu mana onye ga-ekwu nkwuo ije katọwe ị na ya na-agwa gị Igbo adịrọ n'otu anyị dị n'otu anyị ma ihe anyị ga-eme anyị agbakọbe nwa mmiri ọnụ ka ọ jụọrọ anyị ụfụfụ. Kedu ihe anyị ga-eme ka anyị dị n'otu a? Ihe anyị ga-eme ka anyị dị n'otu bụ anyị kwụsị isi n'ọmụnwa na kama ọmụ abụ mụnwa na kama esibe ga-aga bụ ya na kama mmanya ọ bụrụ mụnwa ga-anwụ ya mbụ ka igbe mmanya kwurie. Daalụ. Ọ dị mma ugbu a anyị ga-agbapụ ekwentị ka gị nwa na-ege anyị wee tinye ọnụ. Ihe anyị na-ajụ bụ onye ga-achị Naịjirịa n'afọ puku 2023. Ị nwekwara ike ije na Facebook ugbu a ka ijefu ka anyị si eme ya wee ike wee zite ozi nke gị wee kwuo uche nke gị maọbụ ije na Kpakpando TV ugbu a jekiri anyị nọ ebe a ije wee zite ozi nke gị wee kwuo uche gị. Anyị agbapịa ọsọ ozugbo ịkpọ anyị bee ya nkenke akụ n'ọnụ ịgbadute ya ịsọrọ anyị Igbo ele 09097711009 maọbụ 09023111009. Enwekwara ike ije na kpọọ anyị na 0705079111009. Ajebe ọka nọkwa ebe a. Abụ m Chizzy ka anyị were okwu unu gbadata ya. Afa gị na-ebe ishi akpọ? Afa gị na-ebe ishi akpọ? Tinye okwu ọnụ bee ya nkenke. Daalụ. Ihe nwere ike ikwu n'okwu abụọ ya emibro nchekwa ị ga-achị obodo Naijiria afọ 2023. Ihe a ga-eme obodo Naijiria bụ ijide obodo a kee obodo a ya bụ isiokwu site obodo a. Uche ya dị njọ. Afa gị na-ebe ishi akpọ? Gwa ya afa gị na-ebe ishi akpọ. Ọ dị mma, ị nwere ike ije na Facebook jee zite ozi gị. Ije na Facebook chọba Solid FM zite ozi gị. Onye na-akpọ? Ekele gị ndị afa gị na-ebe ishi akpọ. Kwuo n'okwu na nwanne o gbubiela ka anyị were onye ọzọ. Afa gị na-ebe ishi akpọ? Gbadata na ekwurekwu gị. Ebe ka isi akpọ? Gaa n'iru bee ya nkenke. Ihe m chọrọ ka m gwa unu 2023 onye Igbo ga-achị. Ọ bụrụ na emechara ka Igbo hapụ iche maka na 2099 nwa oje Kaduna ebe emezomu bụ Babangida nchịchị ụbọchukwu ụzọ anyị niile obi mezonu ahụ ka malesi wee Igbo na-achị. Ọlụgo ndị Igbo ọchịchị maka the South nwere 3 zones. West achịgo, South achịgo,
Olugo South East. So onye na-achị ga-eke Naịjirịa ikekwe mana ichigodo anyị ga-achịgodo ihe ruru anyị. Daalụ. Daalụ. Bifo ya na-ekwu okike. Daalụ. Ọ ga-achị ga-abụkụrịta onye Igbo. Ọ nwere na-ezigbo ndị Igbo na-agbawa nne ha n'azụ. Ọ nwere gọvanọ kịta na-asọpọt Tinubu onye Yoruba mana ọ ga-ada ada. Daalụ. Ngwa daalụ. Ọ ka bụkwa oge okwu akpụ n'ọnụ ka ị na-ege amechi ugwuele n'ebe a ajibọ n'ebe a anyị na-ekwu na-ajụ kedu onye ga-achị dịka anyị si kwuo ndị Arewa Mandate Initiative na-ekwu na ha pịa n'aka wee na-asị na nọọ ndị ndịda ka o ruolu mana ha na-enejere ndị dịka Amechi Ọji Ụzọ Kalụ na Tinubu na ndị ọzọ bụ ndị ha chere na ọhawa ka ha ga-ahọpụta ka ha chaa Naijiria. Kedu uche nke gị? Afa gị na-ebe isi akpọ? Ekele m. Gbadata na ekwurekwu gị, gbadata ekwurekwu gị, gbadata ekwurekwu gị, gbadata ekwurekwu gị. Ngwa gaa n'eru. Ihe ya bụ na ndị Igbo si na akpagbugo anyị too much na Nigeria. Ọ na-adịzị ka ya bụ anyị rụzi Nigeria. So anyị na-ebe ọchịchị ndị Igbo aka 2023. Daalụ. Ị nwekwara ike ije na Facebook na Solid FM jezite ozi nke gị. Onye dị epi? Ekene m gị, ndị ebe isi akpọ? Ngwa tinye ọnụ n'okwu. Most times, I'm going to give you a history. Swara anyị Igbo. Igbo onye Igbo, Enzo Igbo onye Igbo. Ihe anyị mba anyị na-ekwu maka Igbo kịta Igbo ka anyị ji eme ngwa kọtị ọnụ Amechi kọtị ọnụ Chizzy ya sụọ Igbo hapụ ya ka ọ sụba na ọ sụba sụọ Igbo. Ngwa gaa n'iru ya sụọ Igbo. This is an Igbo program. You should speak Igbo. Every day when I go Fulani, this big card in 2003, Wari of the only Igbo advice, reject only Igbo. In 2007, Wari of the only Igbo, I reject there, but every Fulani. In 2019, I'm going to continue. I'm going to go 2003. Kedụzi alụ ị na-atụ? Kedụzi ihe ị na-alụ gị? Onye dị mma ga-asọsidi Buhari maọbụ onye Igbo maọbụ onye Fulani maọbụ onye Kpakpando in 2023 maọbụ ụzọ dị mma Angel Zeribe apụl outside and vote onye ga-achị. Ngwa daalụ. Afa gị na-ebe isi akpọ? Agazie. Tinye ọnụ n'ofu nwanne. Ibe a na-ekwu n'ụlọ na-ekwu ego ọrụ obodo ka ịchọ ọnụ na nke bụ ndị anyị na-achị na ibe dị mma obodo na-enwe ike ga Daalụ. Cheta na okwu niile na alụ niile atụrụ ebe a bụ echiche ndị niile tụrụ ya na ka ha si kwu ya na ndị kpọrọ akpọ. Ọ bụ echiche nke ha, ọ bụ echiche nke anyị nọ n'ụlọ anyị na Solid FM. Cheta na ị nwekwara ike ije na Solid FM nọ na Facebook ugbu a jezite ozi gị izite ozugbo na-agụpụta ya. Anyị nọrọ ebe ahụ ijekiribekwa anyị. Nwekwara ike ije na Kpakpando TV jee na Kpakpando TV ka ikiri anyị zitekwa ozi nke gị ka Kpakpando TV nọ na YouTube ugbu a. Afa gị na-ebe isi akpọ?
ekene m gị nze gaa n'iru bee ya nkenke daalụ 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 ọ dị mma 09097711009 maọbụ 09023111009 ka ị nwere ike ije wee kpọọ ị nwere ike ije na YouTube chọọ Kpakpando TV ka ị kirie maọbụ ije na Solid FM nọ na Facebook ugbu a ije chọọ Solid FM ka ị kirie anyị wee tinye ọnụ n'okwu afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ ọ dị mma afa gị na-ebe iche akpọ afa gị afa gị na-ebe iche akpọ ọ dị mma afa gị gwa ya afa gị mee ya nkenke gwa ya afa gị na-ebe iche akpọ ọ dị mma ọ dị mma onye na-apị onye dị epi afa gị na-ebe iche akpọ ekele gị nwanne ndị afa gị ebe iche akpọ ebe kwa dike ebe ka iche akpọ bee ya nkenke biko ihe ọsụsụ na-ekwu maka ya ndị Igbo ya sị ka anyị jiri ofu otu aga ọhazi ndị Igbo ha na-ese ndị ebe ha nọ ha kwesịrị iji ote ndị Igbo ọnụ amakwuru ihe ọha na-ese ndị Igbo ha ile chọkwa maka nwa ka ha maka ọzọ dịkwa ndị Igbo tawa ha tọfuru atọfu ọhịa ka a ga-etiwere okwu nna ma ga-etiwere ụmụaka daalụ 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 ọ dị ka n'afọ ka o si ada oge na-asịzi anyị kwarapụ ndị nọ na Facebook ozi ọ dị ka ozi one na ole nọ na Facebook ndị nọ na Facebook ajịbọ mmadụ one dị ebe a akarịla akarị Chukwu nọ nso Goodluck sị na ọ na-ekene anyị n'ụzọ pụrụ iche ọ sị na ekene m unu ọ pụtakwa bịa sị daalụ nọ ndị ọma onye kasị afọ ya bụ ọnwa anyị Celestine ndị Igbo amara ife na-emefa ka m gwa unu nke bụ eziokwu onye Igbo ichi obodo a ga-adịkwanụ ọ sị na ọ ga-adịkwa dị ka esiri ya n'ọkụ ka ihe siri n'ọkụ nke anụ nwanne si n'aka Sam Rex ọ sị Nnamdi Kanu ga-achị nke a bụ uche nke gị The Young Frayo ọ sịrị anyị ndewo nọ Samson sịrị ndewo ọga Chizzy na ọga Watchshot ifu na-eme na adị m mma abụ m Apostle Samson esi m Amonugbo na-ekiri unu Chimaobi Ken enyi mmiri ihe anyị chọrọ bụ inwere onwe anyị nke a bụ nke Chimaobi kwuru most probably Oluchukwu ụtụtụ mmadụ abụ m Oluchukwu esi m Enugu etere ụlọ ozi ọ ga-aka mma ma ekewa obodo a nke bụ uche nke ya Amechi ịnọ ihe ndị mmadụ kwuru onye ka anyị kwesịrị ịta ụta ndị ọzọ jikọ aka ọnụ wee mee nke ha na-azụ onwe ha mana dịka isi kwuo
anyị adịbeghị n'otu ọ dịzie ka onye pụtazie onye chọ ma anyị tụka okwu ọ bụrụ ndị Igbo ka ọ tụka gboo ka anyị jikọta okwu onye atụkara ihe ọha abara ya mba onye ka nna gwa gị gị negolu dịka ọkara ịchịkọta okwu gị na oge na-asị ya gbara okwu otu ụzọ Kalụ kwuru gụnyere ebe Abaribe nọ si na Abaribe onye ya tụtụtara n'ala enwego n'okwu Abaribe wee sịa nke ya ebe ịtụtụtara na gịnị mere gị nwa nwoke ji wee ka nọrọ ebe ahụ eji onye ekwu ya bụ na ndị be anyị kwesịrị ịdị na-ayịkọ ihe kedu ka Igbo ga-esi wee dị mma ọ bụrụ onye akọ onye akwa onye mba ka onye ọha hapụ ihe gbasara onwe ihe gbasara anyị ịtụ ka anyị esi wee ruo ebe anyị na-eje daalụ otu a ka anyị ji fe ya biko onye mara ihe na-ose okwu ya emene ya ọ ruo na elekere ya 4 mbata n'oge Kpakpando oge a ga-eji m omenala n'ụzọ pụrụ iche ọ ga-adịrị nwoke madịrị nwaanyị mma nke onye bụ echiche nke ya ọ bụrụ echiche nke anyị na ọnụ ka ndị na-ekpọrọ akpọ na ka ha si kpaa nkata niile ha kpara bụ echiche nke ha na ka ha si kpọọ maka nke edere ede na Facebook bụ echiche nke ha ọ bụ echiche nke anyị ọ ga-adịrị unu niile mma abụ m Chizzy